Onye-nwe-ayi nọnyere unu. Ka ekpere Chineke. Otuto na nsọpụrụ dịrị gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ, na ịkpọtara anyị n'ụlọ gị taa ịbịa bụkuo gị abụọ ma fee gị ofufe. Anyị na-arịọ ka ị bịa nọnyere anyị n'ike nke mmụọ nsọ gị, ka anyị wee fee gị n'ime mmụọ na n'eziokwu, ka ofe anyị bụrụ ihe a na-anara nke ọma n'iru gị. Gọzie ụmụ gị ndị ka nọ n'ụzọ na-abịa, kwee anyị na-arịọ gị ka ndị niile kwesịrị ịbịa nzukọ taa ka ha bịaruo na-enweghị mmekpa ahụ ọbụla. Nye anyị olu anyị ji abụkụ gị abụọ, ma nye anyị ntị anyị ga-eji nụrụ okwu gị. Kwee ka okwu gị nke anyị ga-anụ gbaa mgbọrọgwụ n'ime anyị, lụpụta ezi ọlụ n'ime ndụ anyị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite ofufe ndụ nke ụbọchị taa bụ abụ nọmba 147.
biko n'akwụkwọ ije eme ofufe nrọ n'ụbọchị nke dị taa lee anya na mpịaji nke 3 ma ọ peji 3. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe n'ezi omume, ya onwe ya ga-emekwa ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na ya enupụwo isi n'okpuru ya, anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. M ga-ebili jekuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka akpọ nwa gị ọzọ. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụkwa onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị ma sachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru nna anyị Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie ya na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụlọ nọ n'ebe a ma ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi ọcha na olu dị umeala wee jee n'oche eze amara Chineke. Biko ka anyị were nwayọọ gbaa ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejighịwụkwa afọ atụrụ furu efu, anyị sokwara n'izuzu anyị emeghị Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe-ayi Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwunye ndị ozi ya ka ha gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbara ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwaanyị si gbaghara ndị mere ihe ọjọọ. Edubela anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị, meghee egbugbere ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgidekwa ruo mgbe ebighị ebi.
tobe na Onye-nwe-ayi. Abụ ọma nke dịrị ụbọchị taa. Abụ ọma 138, Psalm 138. A ga-ekwe ya ekwe. Biko ka anyị nọdụ ala ka anyị wee nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi na Samuel mbụ isi nke 8 malite na amaokwu nke 4 ruo na nke 9. It is taken from 1 Samuel chapter 8. Begin to read at 4 to 20. Ndị okenye niile nke Israel wee chịkọta onwe ha bịakwute Samuel ruo Rema. Ha wee sị ya, lee, gị onwe gị aghọwo agadi, ma ụmụ gị ndị ikom adịghị eje ije n'ụzọ gị niile. Ugbu a mere anyị eze ikpe anyị ikpe dịka mba niile. Mgbe okwu ahụ jọrọ njọ n'anya Samuel, mgbe ha sịrị, nye anyị eze ikpe anyị ikpe, Samuel wee kpere Jehova
Jehova wee sị Samuel, gee ntị n'olu ndị m n'ihe niile ha na-asị gị, n'ihi na ọ bụghị ka ha jụworo, kama ọ bụ m ka ha jụworo, ka m ghara ịbụrụ ha eze. Dịka omume niile si dị nke ha meworo site n'ụbọchị m mere ka ha si n'ala Ijipt rigota wee ruo taa, ka wee rapụ m fee chi ọzọ ofufe. Otu a ka ha onwe ha na-emekwa gị. Ma ugbu a, gee ntị olu ha, naanị na ga-agbasịrị ha ma ike, gosikwa ha ikpe eze ahụ nke ga-abụ eze ha. Samuel wee gwa ndị Izrel ndị na-arịọ eze n'aka ya okwu niile nke Jehova. O wee sị, nke a ga-abụ ikpe eze ahụ nke m ga-abụ eze unu. Ụmụnne ndị ikom ka ọ ga-achịrị, doro ha onwe ya n'ụgbọala ya na n'elu ịnyịnya ya. Ha na-agbakwa ọsọ n'iru ụgbọala ya. Ọ ga-edokwara ha onwe ya ịbụ ndị usuu niile nke unu ndị ikom abụọ na ọgụ iri, na ndị usuu niile nke ọgụ ndị ikom abụọ na iri, na ịlụ ọrụ ubi ya, na iwe ihe ubi ya, na ikpu ihe agha ya niile, na ihe niile nke ụgbọala ya. Ọ ga-abụkwa ụmụ unu ndị inyom ka ọ ga-achịrị ịbụ ndị na-asụgwa ude na-asị si ụtọ, na ịbụ ndị odozi ụlọ, na ịbụ ndị osi ite. Ubi unu na ubi vaịn unu na ubi oliv unu nke kachasị mma ka ọ ga-ewerekwa nye ndị oru ya. Mkpụrụ ọghịgha unu n'ubi vaịn unu ka ọ ga-ewere otu ụzọ na ụzọ iri nye ndị na-ejere ya ozi, mekwa ndị oru ya. Ọ bụkwa ndị oru unu ndị ikom na ndị inyom na-ejere unu ozi, na ụmụ okorobịa unu bụ ndị kachasị mma na ịnyịnya ibu unu ka ọ ga-ewere mee ka ha jere ya ozi. Igwe ewu na atụrụ unu ka ọ ga-ewerekwa otu ụzọ na ụzọ iri. Unu onwe unu ga-agbakwara ya uru. Unu ga-etikwa mkpu n'ụbọchị ahụ n'ihi eze nke unu rọpụtara onwe unu, ma Jehova agaghị azụ unu n'ụbọchị ahụ. Ma ndị Izrel chọrọ ige ntị olu Samuel. Ha sị, ee, kama eze ga-achịrị anyị ka anyị wee dị ọbụna ya onwe anyị, ka mba niile, ka eze anyị wee na-ekpere anyị ikpe, rapụkwa jee n'iru anyị na-ebukwa agha anyị. Nke a bụ okwu Jehova. Deum Laudamus on page 9.
biko ka anyị nọdụ ala ka anyị wee nụrụ ihe mmụta nke abụọ our second reading. Our second lesson will be taken from Paul's letter to the Corinthians. 2 Corinthians chapter 4, beginning at verse 13, ending at chapter 5, verse 1. But just as we have the same spirit of faith that is in accordance with the Scripture, I believe, and so I spoke. We also believe, and so we speak, because we know that the one who raised the Lord Jesus will raise us also with Jesus, and will bring us with you into his presence. Yes, everything is for your sake, so that grace, as it extends to more and more people, may increase thanksgiving. To the glory of God, so we do not lose heart. Even though our outer nature is wasting away, our inner nature is being renewed day by day. For this slight momentary affliction is preparing us for an eternal weight of glory beyond all measure. Because we look not at what can be seen, but at what cannot be seen. For what can be seen is temporary, but what cannot be seen is eternal. For we know that if the earthly tent we live in is destroyed, we have a building from God, a house not made with hands, eternal in the heavens. The word of the Lord. Ugbu anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 235, hymn number 235, ọ nọ na page 11. Ka ekpere Chineke. Anyị na-enye gị ekele n'ihi okwu gị nke ghọrọ mmadụ bụ amamihe nke igwe, eziokwu na-enweghị mgbanwe. Anyị akpọọ isi ala nye gị Chineke. Anyị na-arịọ ka ị were okwu a dụọ mkpụrụ obi anyị ọdụ, kwe ka anyị bụrụ ihe ị mere ka anyị bụrụ, ihe ị kere anyị ka anyị bụrụ, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma.
ọ dị ukwe maọbụ koros anyị na-ekwe nke dabara na ihe m na-achọ ka anyị lee anya n'akwụkwọ nsọ taa. Onye dere abụ ahụ sị, aga m abụrịrị ihe Chineke sịrị gịnị na m ga-abụ. Haleluya. Aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ apụghị igbochi ya. Aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka ekwensu agaghị egbochi m. Asị m na aga m abụrịrị ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Nwanne m, aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Nwanne m, aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ apụghị egbochi. Why don't we stand and dance? Aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Nwanne m, anyị ga-abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Nwanne m, aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi. Nwanne m, aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka ekwensu agaghị egbochi. Nwanne m, aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ apụghị egbochi. Nwanne m, aga m abụ ihe Chineke sịrị na m ga-abụ. Aga m abụ ọlụ aka mmadụ apụghị egbochi. Enyi m, aga m abụ ihe Chineke aga m abụ ọlụ aka mmadụ agaghị egbochi ya. Hallelujah. You may be seated. Nke dị n'ihu ka o. Ehi anyị ịbịa ji chọgbu a. Bịa mee ka ebe a dee ude. Were ozi ọma, were abụ ọma Chineke. Mee ka ebe a nwụrụ ọkụ. Hallelujah. Nkịta sị ụmụ ya dere du ihe dị ọkụ ga-emecha meghere. Jụọ oyi. Na-afụ ya afụ. What I want to say to each one of us today is a simple word. Dare to be different. You are called to be different. Aga m abụrịrị ihe Chineke sị na Chukwu Emeka esi ọnụ ga-eme gịnị? Because before I was formed in my mother's womb, God had already predetermined in His wisdom and in His divinity and in His power. He had predesigned what He wanted me to be. And my prayer and my determination is that I must be that thing that God intended me to be. Amen. And I want to pray that that will be your desire too. You know, one of the tragic and most grave temptations we have in our world today is to try to be somebody else. You see this celebrity, he is making millions of dollars every year. And you say, oh, when I grow up, I want to be like that man. I want to be a celebrity. Well, whereas that may be a great aspiration, the question is, was that what God created you to be? Was it that
thing that you are desiring to be, is that what God created you to be? The Bible says that there is a way that seemeth right unto a man, but the end thereof is the way of destruction, death. Therefore, it is important for the human person to see and desire and ask God, what did you create me to be? I have an issue from the very start of your life. The moment you begin, when you have young children these days, we start asking them as young as they are, what do you want to be when you grow up? My granddaughter says, I want to be a doctor like my daddy. That's what my granddaughter tells me. I have one granddaughter in the midst of 5 grandsons. Says, I want to be a doctor like my daddy. Okay, good. Is that what God created? You can desire all you want to be now. Don't ever dare to be like somebody else. Aspire to be yourself, to be the very person God created you to be. I have a story that I will tell later. In fact, I'm tempted to tell that story at this beginning. There was a young man, very, very bright and intelligent. As he was growing up, he was born into a family where both parents were very well educated. And so as he was growing up, and his head was so hot, mathematics, physics, and all those big science names. So the father, who was also well educated, began to watch this his son. And maybe he has a dream that one of his children will be an engineer. And this one is showing signs of being very, very bright. He said, my son, you are very bright. I want you to be an engineer. The boy said, Daddy, I don't think that is what I want to do. He said, well, the thing is fine now. You must study engineering. I'm going to China, maybe Ebekany. Now. Oh, I'll have trouble. This is why you go engineering. Either we are just bridge, more different and all that kind of. I don't have time for that kind of thing. But the father insisted, you must be an engineer. I said, okay. So for the next 4 years when he entered college, he read engineering and he graduated top of his class. On the graduation day, he got the diploma. The diploma, they give them the certificate. When they got home that evening, he folded the diploma and gave it to Daddy. He said, Daddy, this is yours. You wanted me to read engineering. I have read engineering. I hope you are satisfied now. But now I have to follow my dream. Follow what I want to do. What I think God created me to do. And the boy started and registered for medicine. Today, he is a bright, wonderful doctor. Practicing in a way that people love him and he is succeeding in his well-chosen career. The boy knew what God created him to be. I must please my daddy. I don't want trouble with my daddy. He has spent a lot of money training me. I have satisfied him. But I must pursue my dream. Is that something you can do? You know what you came out in life to do, and you want to pursue it with all your life. You're not looking anywhere and saying, oh, this one is a doctor, I'm also going to be a doctor. Early in my own life, I nearly got deceived by that kind of thing. I was in the midst of a class of people who were always talking science. Physics, maths, Cambridge, go. And for a while, I followed them. I'm going to study biology. I'm going to study this. Then we all, at the end, when we were approaching graduation from high school, everybody was looking on Ngbaghara entrance exams to universities. Maga Kembutie, biology major, freely with mad high. The next year, those who got it right, we are going forward. The next year, oh, okay,
What is this? I know I'm intelligent, but why am I failing every time I go for an entrance exam? Then one Christmas period, a young lady about my age, who was a sister to me, they were living in Port Harcourt. His parents were living at Port Harcourt at that time. We all came home for Christmas. And somebody made it come into my ear that Ukachi had passed to go to Nsukka. Ukachi, of all people. I passed Ega University of Ngbaghara. I got my car why? What did he pass? So that morning, I went to their home. Her parents, she was there washing her clothes. Bremeka said, yeah, okay, Chanum Siga Jesuka. Mekaya passed Raha, but I didn't Sukiagaja. I let me nothing. So why one? Those large Otaga Hijaga, Okwepchoga University. Give her pass Asadik. Why? That's well, nature is always calling yard. So, what did you pass? What did you put in for in the university? She said sociology. That was the very first day I heard the word. I've been through high school, been through everything, read everything that people read, but I've never heard the word sociology. See, what does it mean? Sociology. You can laugh at me now, but I laugh at myself when I shamefully admit that after graduating high school, I still did not know the word sociology or what it meant. So she said, well, it's no use telling you what sociology means. I would rather give you a book. I said, yes, please. Let me know what it is. You know that those penguin books? Paperback. A day of sociology. This girl gave it to me. I went home and I never looked up until I finished that book. And as I was reading this book and hearing what sociology meant and how it related to society, how it related to human relationships and all that, I said, that's what I should have been putting in instead of all this biology, chemistry, philosophy. And do you know, when the season swung by and I put for sociology, just like that, I passed. And I graduated 4th in my class, sociology class. 2 of my classmates had first class, and I had second class upper division. What am I trying to say? Find out what you were created to be. Don't do because others. I say, is that you? Because others are doing, others are saying, you follow them sheepishly and you get into trouble. That's what nearly derailed my life. How can you be what God said you will be if you have not found out what that is? Try to be who God created you to be. Find out. Otherwise, you will be in serious trouble. It may be okay to want to be like the celebrities and say to yourself, when I grow up, I'm going to be like Magic Johnson. I'm going to be like, what are their names? You know, those celebrities. You don't know what those people are going through. In the privacy of their homes, you want to be like them. Volkswagen, Beetle. When I grow up, I will be a Mercedes Benz. Ogimeme. Volkswagen, I don't know, Volkswagen. Yes, when I grow up, I will become a Mercedes Benz. It's not possible. You were created a Volkswagen you will be all the rest of your life. You were created a Mercedes Benz you will be all the days of your life. Am I making sense, brothers and sisters? Find out who you were created to be.
and follow that to the end of your life. That is the only way you can get fulfilled. That's the only way you can get satisfaction in who you are and in what you're doing. Now then, let me support what I'm saying from Scripture. In our first lesson today, our Old Testament lesson, God had created Israel from the very go of start. If you read in Genesis chapter 12, verses 1 to 3, when God called Abram, who is the ancestor or the forefather of the Israelites, God said, I'm going to make you a nation of my own, a great nation. Please read it for me. Genesis chapter 12. Read verses 1 to 3 to the hearing of the people, brother. Please. Genesis 12, 1 to 3. The Lord had said to Abram, Go from your country, your people and your father's household to the land I will show you. I will make you into a great nation, and I will bless you. I will make your name great, and you will be a blessing. I will bless those who bless you, and whoever curses you, I will curse. Thank you. And all the people on the earth will be blessed through you. And all the people of the earth will be blessed through you. This was the foundation of the Israelite nation. Their father obeyed God. Even though God had not told him, I will give you a land, but God didn't say, here is the land, just come, I will direct you. And Abraham was following God. God was his director. God was his everything. God will redirect him back to the path. You remember when he came to a point and there was no food, he started going to Egypt. And God redirected him. He came back to Bethel and continued the journey. All these years, they went into slavery. God brought them out and now gave them a land of their own. And now that they have settled, God had given them a man called Samuel to be their leader. God had given them other leaders up until this point. Remember Moses? Remember Joshua? Remember all those people? Now it is Samuel that is leading. And Samuel is becoming old. And so when Samuel was becoming old and could no longer carry out the functions of a judge the way he used to do when he was much younger, he appointed two of his sons, Joel and the other one. What's the name of the other one? Bible students, look at it, where we read. The first name of Samuel's sons was Joel. What's the name of the second one? Abijah. He appointed them to be leaders, grooming them to take over from him. But what does the Bible say in verse 3 about these people? He said, but Samuel's sons did not walk in the way of their father. Instead, they turned aside after dishonest gains. They were taking bribes and perverting justice. See? This was the immediate cause of these people coming to say, you know what? You have to give us a king. A king. And I want you to, in verse 5 of that, our first lesson, you still have the first lesson with you. Look at verse 5 of that first lesson. Verse 5 of our first lesson. In verse 5, and said to him, you are old, and your sons do not follow your ways. Appoint us a king to govern us. How? Like other nations. Appoint us a king who will govern us exactly as other nations are governed. Aga m abụrịrị ihe Chineke si na m ga-abụ. Chineke ọsị ka gị bụrụ like other nations? Is that what he created you, Israel, to be? Samuel was offended by this. And
I want us to stop there for a while and talk about Samuel's children, or Eli's children for that matter. Beloved ones, there are two things I want to say here. Number one, it is possible for you to train your child in the way that he should go. The Bible says if you train him the way he should go, he will not forget at the end. But do you know that some children are forgetting these days? They are. You can do everything you can do, everything you want to do for your children, and yet some of them will go astray and refuse to follow the way of their father. I am not here to judge Samuel, because the Bible doesn't give us room to judge Samuel. But being a pastor, I know that there is a tendency sometimes for us pastors and leaders to mind our outside image and forget what happens at home. That's why when you are getting married, try and marry a wife that is your own. If you marry a wife that is not your own, trouble, amen. It is going to be trouble. Because if you marry your own wife and you are a leader that is always out there up front, or in managing the outside situation, we are managing the home situation. Hallelujah. Oh, I need to for Chalambara. Can we go for Lambara? That's number one thing I want to say. Secondly, if you have done your best, done all you can do, and those children still take their own way, but our own problem is to do exactly what we know we should do for our children so that they will not go astray. We don't know what happened to Samuel, why his children turned out the way they turned out. Maybe they were so attracted by the things happening in the church that they became dangerously attracted to wealth. They became dangerously attracted to ill-gotten wealth. But be that as it may, that was why the people said to Samuel, you are growing old now. Your children are not leading us the way you used to lead us, and we don't like it. Therefore, give us a king. Give us a king. They didn't say, give us a king that will lead us the way you have been leading us under the power and direction of God. But they wanted to be led like the other nations around them who had kings. And that was offensive to Samuel. Why was Samuel offended? Because Samuel understood now that by saying, give us a king, the people were rejecting the kingship of God over their lives. They wanted the independence from God. And Samuel did not like it. He knew disaster lay ahead for anyone who wants independence from God. You want Chineke, right? Yeah? Are you a child of God? Yes. And you want independence from the God you are serving? You are headed for trouble. Hear it and hear it very clearly. If you are here or you are outside there at home, any day you begin to seek independence from God, the God who has led you in your life up to this point, and now, because you think you have become big, because you think you now master everything, you have known your way around the world, and you now say, God, give me a break. Because leave me alone. Let me find my own way. You are headed for trouble. You are headed for trouble. Israel said, give us a king that will lead us like other nations. Not give us a king that will lead us under God. Samuel said, oh no, this is no good. And he went to pray to God. And God had already seen this tendency in Israel. Since he brought them out of Egypt, they had always got interested in what is happening in other nations. They want to be like everybody else, but who God created them to be. And God said to Samuel, listen to them. Give them what they want. Give them what they want. Samuel was heartbroken.
He came to the people because let's not do this. No, we want a king. God says, give them a king as they want. But one thing you will not fail to do is tell them beforehand how this king is going to treat them. Because so something so otu onye abịa kwuche ego ole niile dị iche iche a ga-eji eli mmadụ a oke mmadụ ahụ nwụrụ Rebeka abịa kiri onye ka ego ka kiri ekwucha ihe niile a ga-eme otu nwoke bilie sị ụmụnna ọ sị unu mete savisi ndị na ya unu nwunye m kara m otu eji kwuo okwu ahụ unu meitekwa savisi ndị na ya ada m ekwutefu mkpa otu eji ekwe as if to say atụrụ asị a gị mpi ovuli fukwa mpi unu meite service ndele unu so unu chọrọ inwe eze unu chọrọ inwe eze otu ndị ọzọ si nwe unu ajụọla ajụjụ ihe ndị a si nwere eze ihe ahụ ga banyere eze unu meite service ndele esi yo anyị mechafu ya nye anyị eze. They want to be like others. My brother, my sister, my message to you today is keep singing that song. Aga m abụrịrị ihe Chineke si na m ga-abụ, ọ bụghị ihe Chineke si na nwunye m ga-abụ, ọ bụghị ihe Chineke si na ọpara m ga-abụ, ọ ada m ga-abụ, ihe Chineke si na. And pursue that to the end of your life. If you pursue that, you will be able to say like Paul at the end of your life, I have fought a good fight. I have kept the faith. I have finished my course. I have done well. Don't try to do it like everybody else is doing. You're a Christian. Get learning as because I didn't go Bible. They say, well, every the Bible they can't to Mishago. Ekere how to all of us in the quiet porunga, ndị anofa, ndị anonolo, onye ọbụla nwere obe ntọ ga-eburu Jesus. Obe kege dị iche kem dị iche. Echofala he obe kege wo. Are you carrying it? Are you living the life God created you to live? That's the question every one of us must answer today. If you are living the life God created you to live, if you are being the person God created you to be, then to God be the glory. Keep going. But if your life has been modeled after this life of somebody else, and you're not sure, then go back to the drawing board and say, God, tell me. Kuzierem kam se buru ihe na akwụsị akwụsị. Kuzierem kam udem hikerem kam boro. Kam wee buru ihe ahụ ruo ọgwụgwụ ndụ. That way, you're going to have purpose in your life. From beginning to end. Ask gave to follow the whole of your years and wasted it. My question, very simple question, and I'll keep repeating it, and I'm almost at the end. Are you being who God created you to be? Are you living the life God created you to live? And what that means is that you must dare to be different. Dare to be different. Dare, if you have something to write down or in your phone, dare to be different. Because you see, what makes people want to be like others is that they are afraid to be different. If I do it now, they'll say, my Bible. No. God will dare to be different and don't make any apologies for being different, especially if you know that your difference is directed by God. Direct you to be. Don't make any apologies. I'm living my life the way I see it, the way God taught me that this is the way I should live. I'm not apologizing to anybody because of that.
ihe Chineke si na m ga-abụ aga m abụ ọlụ aka ekwensu agaghị gbochi m aga m abụ ihe Chineke si na m ga-abụ aga m abụ ọlụ aka mmadụ agaghị gbochi ya nwanne m aga m abụ ihe Chineke si na m ga-abụ aga m abụ ọlụ aka mmadụ agaghị gbochi ya. Let us pray. Dare to be different because you are called to be different. Don't follow the bandwagon. Let me do it like others are doing, or make us a king like others are kings. There are some people who want us to model our church the way other people modeled it, but they don't know that God has created all saints to be different. We are not going to be like other churches. We are not going to be like any other person. We are going to be a unique congregation serving a unique purpose in this place. Amen. Amen. Don't seek to be like if you like that to be like that church, then why don't you go over there and be like them? If you must come to All Saints, then you are one of those who are daring to be different because God has called us to be different here. Yes, we will read the Bible. Yes, we will explain it the way God has taught us. But we are not going to be like any other church. God will give us He has already made us unique in this place to fulfill a unique purpose. Let us rally around that purpose as God unfolds that purpose to us. Let us try and be who God wanted us to be in Washington area for His people. And while we come, let us also, as individuals, discover what role God wants us to play here. Ihu anyị dị iche iche. Ahụ anyị, our build dị iche iche. Otu esi wụ anyị. Character-wise, we are different. Appearance-wise, we are different. We are different. And in that same way, vocationally, we are called to be different. There is something different you are bringing to the table that a son cannot do. There must be something God has endowed you with that Day Roderick cannot do. There is something, woman, there is something you can bring to the table to grow this church that Ngozi Esono cannot do. That Grace Ezichi cannot do. That none of the women leaders can do. Bring it. Don't come and want to be like everybody else. Karawasa. And I pray that as we dedicate ourselves to seeking what God wants us to be, that God in His power will reveal to us by the revelation knowledge of His Holy Spirit what He made us to be and how He wants us to live for His glory. What He wants us to bring to the table that His church may grow, that the church may march on and the gates of hell will not prevail against it. Pray now, brother. Pray now, sister. Say, Chineke biko kpughere m ihe chọrọ ka m bụrụ, ihe kere m ka m bụrụ, ihe kpọrọ m ka m bụrụ n'ime nzukọ, ihe kpọrọ m ka m bụrụ n'ezinụlọ anyị, ihe kpọrọ m ka m bụrụ na community anyị. Open my eyes to see it and help me to do it to the fullest. To do it to your glory, to do it to your honor, so that at the end of my days on earth, the whole world will know that Chukwuemeke's son lived the life God called him to live. Whatever your own name is, you can put it there that you lived the life God called you to be. It may have been different. Nobody else may have understood you. But you understood where God was leading you and you dedicatedly followed Him to the very end. You are blessed. Father, show me who you want me to be.
I tell you another story. Yesterday I had a Zoom meeting with some of my friends around the world. One of them was a pastor. He said, one day after service, a woman came to him and said, "Oh, Coach Buyaz, I see that when people have problems, when members of the church have problems, they come to you." The old woman said, "Oh, Coach, what I want to ask you is this. When you have problem yourself, whom do you go to?" Because or need any help. Ukochukwu see that. Set him thinking. Everybody, members of the church will have problems. They will come and you will solve it for them. You will pray for them. When you yourself have problems, I am concerned. Who do you go to? And the woman said, "Ukochukwu, I'm praying for you, that God will show you where to go when you have problems, because Ukochukwu jenwekwa problem." God might give you that grace or that calling to be the advisor of the Ukochukwu. And if that is your calling, don't abdicate your responsibility, because in the end, God is going to ask you, where were you when your Ukochukwu went astray? Where were you when he did not do what he should do? One day say, "Lord, I am praying for our priest." Or I am praying for the priest in my home church. Or I am sending help to this particular priest because I believe in what he is doing. I believe in the way he is serving God. Oh, well, so he doesn't need it. Really? Oh, well, Ojaga cancel meeting. Only problem, they cancel. Really? Agamabu, ihe Chineke sị na m ga-abụ. Agamabu, ọlụ aka mmadụ apụghị igbochi ya. Agamabu, ihe Chineke sị na m ga-abụ. Agamabu, ọlụ aka ekwensu agaghị egbochi ya. Dare to be different. Dare to be what God created you to be. Dare to fulfill your ministry. Dare to get to your destiny. Dare to take up your vocation. Dare to be different. May God help each one of us to fulfill the purpose of our creation, the purpose of our calling. In the name of Jesus. Amen. Biko ka anyị bilie n'ọtọ ka anyị wee kwesị okwu anyị ike n'ime Chineke si n'okwukwe nke ndị ozi ọ nọ na page 11 ka mmadụ niile sị ekwe m onye kere eluigwe n'ụwa, ekwe m na Jizọs Kraịst naanị otu ọkpara ya bụ onye nwe anyị, onye atụrụ ime ya site n'ike mmụọ nsọ, ọ nwụọla mmadụ nwoke Mary mụrụ ya, ọ nwụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, a kpọgburu ya n'obe, ọ nwụọ, elie ya, ọ rịdara n'ala mmụọ, n'ụbọchị nke atọ o sikwara na ndị nwụrụ anwụ kulie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ihe niile, n'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu.
Ka ekpere Chineke. Jehova, mee ka ihu ebere gị nyekwa anyị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Ebere nụrụ olu anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị, ekwe ka ndị rọtara n'ọrụ anyị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sunday nke mbụ ka Trinity gara. First Sunday after Trinity. Collect nke dịrị ụbọchị taa. Ọ nọ na page 13. Chineke bụ ike nke ndị na-etụkwasịrị ya obi. Biko, were ebere na n'ekpere anyị. Kwekwa ka anyị onwe anyị, n'ihi na site n'ike arụ anyị na-anwụ anwụ, anyị apụghị ime ezi ihe ọbụla ma anyị nọghị ya. Ka anyị nwee inye aka amara gị, wee site n'idebe ihe niile i nyere n'iwu na-atọ gị ụtọ, mana ọchịchọ mana omume site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọleti nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'ọrụ dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla nke na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọleti nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo were n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla n'ụbọchị taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere niile maka ọra mmadụ n'olu Bekee. Let us begin our prayers by praying for the sick and shut-in. O Father of mercy and God of all comfort, our only help in times of need, we humbly beseech thee to behold, visit, and relieve thy sick servants, for whom our prayers are desired. Look upon them with eyes of thy mercy. Comfort them with a sense of thy goodness. Preserve them from the temptation of the enemy, and give them patience under their afflictions. In thy good time, restore them to health, and enable them to lead the residue of their lives in thy fear, and to thy glory, and grant that finally they may dwell with thee in life everlasting. Lord, in your mercy, let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace, and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy, we pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy, we remember those and their families who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for all these people who you remember this day, fulfill in them the purpose of your love, and bring all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who are filled with the pain of grief because of their loss.
Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy, hear our prayers in these times of difficulty. O God, our refuge and strength, and ever-present help in trouble, in this challenging and uncertain time of a global pandemic and a public health crisis, we come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. Let us pray for the church. Let us pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, hear our prayers for the world, for the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and people. For those in positions of authority, especially presidents of the United States of America and Nigeria, and all others in a position of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy, hear our prayer for an end to COVID-19. Almighty and merciful Father, who shows your love to all your creation, we come before you asking for a quick control of the coronavirus still ravaging some of the world. We pray especially for all the nations of the world where the infection rate and the death tolls are high. Hear graciously the prayers we make for those affected by the virus in various parts of the world. Grant healing to the sick, eternal life to the dead, and consolation to the bereaved families. We pray that the vaccine may reach these nations and other less developed nations of the world. We pray that you touch the hearts of the relevant government and health authorities to take the appropriate steps to make resources to treat the virus available to nations that do not have the resources. Lord, in your mercy. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayer in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Anyị ga-aga n'ihu n'ekpere ikele Chineke nnukwu ekele n'ụzọ niile dị iche iche o si eleta anyị, emere anyị amara, napụta anyị n'aka ihe ize ndụ niile dị iche iche. Ọ bụ ezie na anyị ekpele ekpere banyere obodo niile dị iche iche nke ụwa, ma echere m na ọ dị mkpa nke ukwuu na anyị ga-ekpe ekpere pụrụ iche taa banyere obodo anyị bụ Naịjirịa, tụmadị ala Igbo ebe anyị siri bịa. Nke akwụkwọ ekpere otu onye gị ikpe taa, o ekpere anyị niile gị tinye ọnụ ebe ọbụla anyị nọ, ma ị nọ n'ụlọ ma ị nọ na chọọchị ebe a. Achọrọ m ka onye ọbụla welie olu ya otu o si ghọta, otu o si hụ ihe na-eme n'ala Igbo. Mpụ niile a na-eme n'ala Igbo, ogbugbu mmadụ na ịpụ na ndị mmadụ ihe a na ịkpụrụ ndị mmadụ ga-gbuo na-adịghị ihe mere ha. Ka anyị welie n'olu anyị bere Chineke akwa megide mpụ a niile na-eme n'obodo anyị. Si Chineke biko bilie nyere ụmụ gị aka. A sị na ọ wee bụrụ ozu onye ọzọ ya dịka evu nkụ, ma ozu ndị evu ahụhụ ukwu nkụ atọla ụmụnne anyị na ụmụnne anyị ndị anyị maara nke ọma, ndị dị so close to us. Ọ bụ ndị a na-egbusisi ihe a. Si Chineke ya biko bilie megide omenala niile na-ezighị ezi, ya na ikpere arụsị ya ọbara mmadụ na-agụ agụ ịṅụ. Ka Chineke tida omenala na-ezighị ezi bụ igbu mmadụ na ịla ndụ n'iyi. Ụmụ mmadụ echefuo na ọ dị ahụhụ dịrị ndị na-ala ndụ ndị ọzọ n'iyi.
ewo Chineke anyị bilie megide ogbugbu mmadụ a na-eme n'obodo anyị. Bilie baa mba n'ụzọ pụrụ iche n'ebe ndị isi nọ, ndị niile na-akwado ogbugbu mmadụ a, ka Chineke kụtụ ha aka n'obi ka ha laghachi azụ, ka ha ghọọ Pita mịghachi mma ya n'ọbọ ka ndụ fọdụrụ ndị mmadụ na ọ dịghị ihe ha mere. Biko kpewe n'ekpere. Let there be no silence in Zion. Let the people of God shout and cry unto their Maker, saying, Lord, have mercy. Lord, have mercy. Chineke mee ebere. Onye-nwe-ayi gbaghara mmehie. Onye-nwe-ayi lelite anya ịhụnanya na anya obi ebere gị lekwasị ala Igbo. Onye ọbụla bịara igbu mmadụ, Chineke biko chụghachi ya azụ. Kwee ka ndụ fọdụrụ ụmụ gị, kwee ka ndụ fọdụrụ ndị gị. Ọ wụrụ ole mgbe ka ụmụ gị ga na-ata ahụhụ? Egbuola anyị mgbe mbụ. Onye ọbụla kegbu anyị ewerela ka anyị kpasuo aṅụ, ha bịakwa bịa gbuo anyị again. Chineke gbatara ụmụ gị ọsọ enyemaka, anyị arịọ n'aha Jizọs. Napụta ndị gị, onye ezi omume. Nwatakịrị nọkọta were aka ya tinye n'ọkụ, ọkụ akpawa ya. Nne na nna na-agba nkịtị si bikọs onye ji aka ya tinye aka n'ọkụ, ha na-aga dọpụtakwa ya. Chineke biko, ọ bụrụ ihe anyị metara onwe anyị, biko gbaghara ma dọpụta anyị n'aha Jizọs. Ka ndụ fọdụrụ ndị gị, otuto na nsọpụrụ ya ga-abụ nke gị. Anyị na-echeta ụmụnne anyị ndị nọ n'ụzọ ije, tụmadị ndị lọrọ Naijiria maka olili mmadụ. Anyị na-echeta nwanne anyị nwaanyị Josephine Iwu Anyanwụ, na-arịọ ka n'oge na-adịghị anya ọ ga-amasị gị ịkpọlatara anyị ya n'udo. Ndị ọzọ nọ na njem, ndị anyị na-amara na ndị anyị na-amaghị, anyị na-echeta ha n'iru gị, na-arịọ ka amara gị bara ha maka oge ghara ịdị anya mgbe ha ga-esi na njem ha lọta. Ọ dịkwa ndị furu ụzọ n'ime okwukwe, ndị nọ na njem si n'okwukwe ha na n'ime okwukwe ha efu ụzọ. Chineke biko kpọlata ha, anyị arịọ n'aha Jizọs ka okwukwe ha laghachi. Nna anyị na-echeta ndị niile na-eru uju, tụmadị ezi nwanne anyị nwoke bụ Chinedu Ogbenna, onye a ga-eli nwa ya na wikend na-abịa abịa. Na ezinụlọ Nsọfọ, ndị na-eru uju n'ihi nwanne anyị nwaanyị Uju, onye hapụrụ ha wee laa. Jehova biko kasie ndị gị obi, anyị arịọ gị. Kwee anyị na-arịọ gị ka ha mara na ọnwụ bụ ụzọ esi abanye alaeze eluigwe, ka onye ọbụla nwee ike dozie ndụ ya mgbe anyị ka na-eku ume, ka ọ ga-abụ mgbe anyị dara n'ụra ọnwụ, anyị abụrụ ndị nketa alaeze Chineke. Ya dịrị anyị otu ahụ n'aha Jizọs. Kasie ha obi, anyị na-arịọ gị, bụ ndị a na-eru uju, kwara ha ụzọ ebe ụzọ na-adịghị, mee ka ha mara ihe ha kwesịrị ime, ka o wee kasie ha obi, ka mmụọ nsọ gị nyere ha aka napụta ha n'ime ihe niile, ka otuto na nsọpụrụ bụrụ nke gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ekele Chineke n'ihi mama anyị, onye gara ụlọ ọgwụ na nso nso a, awa ya ahụ n'ụkwụ ya, ga-anọ n'ugbu a na-arịkọva, bụ mama anyị Cecilia Gwem. Chineke anyị na-arịọ ka ọgwụgwọ nsọ gị bụrụ nke ya n'uju, ka iwelata ihe mgbu na ire ahụ nke na-eme n'ụkwụ awara ihe, ka oge ghara ịdị anya mgbe ọ ga-azụ ụkwụ ahụ n'ala, zọchie ya ike, ihe niile kwuo mee ọpreshọn a adị mma. Otuto na nsọpụrụ ya bụrụ nke gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Dịka ihu anyị dị iche iche, otu aka ya mkpa anyị niile dị iche iche. Ana m arịọ ugbu a ka anyị burute na mkpa anyị, ya bụrụ ekele ka anyị ji, ka anyị bute ekele anyị n'ihu Chineke n'ụzọ pụrụ iche ugbu a. Sichi anyị imeela wee mere anyị mma, imeela wee gwọọ anyị ọrịa, imeela wee chebe anyị. Ọ dịghị onye ọbụla n'ime anyị a chọrọ ọchọ, ọbụnadị n'oge COVID a ọtụtụ mmadụ nwụrụ, ma n'ime all saints anyị niile site na amara Chineke ọ dịghịrị anyị otu ọ dịrị ndị ọzọ. Ọ bụghị n'ihi oke amamihe anyị maọbụ oke ezi omume anyị, ọ bụ n'ihi amara Chineke. Anyị na-asị Chineke ya nara otuto, ya nara nsọpụrụ, ya nara mbuli elu n'aha Jizọs.
Nna anyị ekele dịrị gị, otuto na nsọpụrụ bụrụ nke gị. Ka anyị bute na mkpa anyị, ka anyị chịkọta na ekpere anyị ọnụ. Chineke nke pụrụ ime ihe niile, onye nyere anyị amara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere nkwa sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị na ị ga-anụ arịrịọ ha. Onyenwe anyị, mezuo ọchọ na arịrịọ nke ndị ọrụ gị ugbu a, otu ọ ga-adịchasịrị ha ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ngwa na anyị bilite na nyerịta na ibe anyị ekele udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Amen. Ka anyị nọdụ ala biko. O nwere ụmụ ọkụ ole na ole dịrị m na-achọ ka mma ele anya senior ward ga-enwekwa ọkụ ọ ga-ama ma nkwụcha. Nke mbụ, I want to thank all our women, especially those who have been coming to keep this sanctuary clean and sanitized for our worship, for our services. You know that because of the pandemic, there is extra need to be cautious, extra need to be clean, extra need to take extra care to clean. Therefore, I want to thank all those ladies who have come Sunday after Sunday to keep this place clean, to sanitize it so that it will be clean and healthy for us to come in and worship. But I also want to recognize that there are some of our ladies who, when they are scheduled to come and join in the cleaning, for some reason they are not able to come. What they do, or what that means, is that they are creating or increasing the work for other people who come. Therefore, I am pleading with all our women. This is something that should be done. And the Bible says, "Onye mara ihe dị mma ma o meghị ya, ọ ghọlara ya mmehie." Ọkwa ihe Bible kara anyị. Ya mere eji m ohere a na-arịọ ndị inyom anyị. I'm pleading with all our women, please. If in your group you have been scheduled to join the team that cleans the church on any particular Saturday, I plead that you make sure to come. Make sure to be there to lessen the burden on your fellow women, on your sisters. I am pleading with you. This is a very heartfelt plea that I'm making. Don't leave the work for only a few people. Ahiri to onye. Yeah, boy. The second announcement I want to make is that I am in touch with a Christian group that is planning a retreat for young adults. And by young adults, we mean people of the age between 18 or 19 all the way up to 30. If you fall in that group of young adults and you want something that will enhance your spiritual life during this forthcoming summertime, please get in touch with me by phone 240-547-7298. Whether you are here now or you are at home,
and you would like to go to a retreat where Christians of the same age gather to talk about their spiritual lives, please let me direct you to where that is so you can find a place for spiritual nourishment during the forthcoming summer. Also, I have always announced here that we have a problem in our community, and that problem is that we have lost one of our sons to gun violence. Our son, Kennedy Nwabueze was shot dead not too long ago. The funeral service for that young person will be on Saturday, the 12th of this month, which is next Saturday coming. It will be at Jenkins Funeral Home, which is on 202 right here. I am inviting all of us who are Anglicans, knowing that this is an Anglican family, don't worry about the fact that not many members of that family are regular at church. But at least we know that Ebenezer Obunna used to come. It's like a son to Ebenezer. So let's go and support these our brethren in their grief. Saturday morning, 9 to 11 at Jenkins. From there, the body will be taken to the grave and buried. Let us continue to pray for them. We continue to thank God for Mama Egwim, that after her surgery, she is now at home recovering. This is one woman that does what I always say to you here to do. If you are sick, let us know. I say, Mama Gaiga, if you cannot go to preach like Paul, you can pray like somebody. So when you are not well, tell me. Mama called me herself and said, I got some surgery. And by the grace of God, we have been praying for her since she went in for that surgery, and we thank God that her surgery went well in answer to our prayers. Amen. So let's continue to pray for her. Those who can call, please call her to see how she is doing. God bless you. Any further announcements, Senior Warden, please let us hear them. Hallelujah. You hear me, right? Good. Good afternoon, everyone, or good morning, everyone. I just want to continue to welcome our parishioners and continue to ask for your patience as we navigate this reopening process. If you haven't registered on our realm or registered as a member of All Saints, please do so you can be part of the process. You have to be, obviously, on our list before we can contact you about services. Very importantly, Father's Day is upon us. Father's Day this year is June 20th. The men have already started to prepare themselves. The next meeting will be on Zoom, which is next Sunday. The men will be meeting on Zoom. Please look to the All Saints Men's Forum for information on how to be part of that celebration and how to join in on that meeting on Zoom. For those who are here in person, just a reminder, we're only doing one offering. We're not dancing up the aisles just yet, so when they pass the baskets, that's the only offering that we're doing, so please give what you're going to give at that time. Also, reminder that to wait until after the organist has finished playing after the session before you get up. Once the organist is finished playing, then service is over. All praise be to God.
Biko ugbu anyị ga-akwado onwe anyị n'aka ihe onyinye anyị. Maka ndị nọ n'ụlọ ma ebe ọ bụla nọ all over the world, ile anya I nwere the various media a na-eji iji wee sọpọtụ chọọchị na ihe onyinye gị online. So biko ma ị na-eme nke ahụ Onye-nwe anyị ga na-agọzi gị. N'ịnaka ihe onyinye anyị ga-abụ abụ 128, hymn number 128. Ka anyị kpere Chineke. Biko mgbe anyị na-ehulata isi ikpe ekpere, I just remembered one announcement that is necessary to make. I want to thank God that we have some of our young people who are willing to help their fellow young people as they go to school.
One of our young ladies came to me a few weeks ago and said she has a small scholarship for 2 people who are going off to college. And she wants people to apply for that scholarship. I know there's another family that has done that before. So please, if you are going off to college and you really need some little extra cash, every little bit helps, I believe. So let us know. Give your name to Ugochi Owahemo. I forget her number, but we will get that number, and maybe next week we'll make that announcement again. That scholarship is worth at least $500, each of those 2 scholarships. So this is a young lady God has blessed, and she wants to use the blessing to bless other people as well. I believe it was the Adeles, the children of the Adeles, who also bound themselves together and offered that kind of scholarship some time ago. I don't know whether that one is still active, but this one, 2 scholarships worth $500 each. If you're interested, please call Ugochi Wahemo. Let us pray. Anyị na-enye gị ekele, Chineke anyị, onye kwesịrị ntụkwasị obi, onye na-adịghị agha agha, onye nwere nzube n'ime obi gị mgbe ị kere anyị n'ụwa, mgbe ị kpụrụ anyị n'afọ nne anyị. Anyị na-arịọ gị, ezi Chineke anyị, ka inye anyị amara ịmata na ịghọ na ịbụ ihe ahụ ị chere n'obi gị wee mee anyị. Gbaghara anyị mgbe niile anyị na-asọgharị isi, na-adị ndụ anyị n'ụzọ anyị na-ekwesịghị ịdị ha, n'ihi na ọ bụghị otu i kere anyị ka anyị dịrị. Nye anyị mkpughe nke mmụọ nsọ gị, ka mmụọ nsọ gị kụziere anyị ihe ahụ ị chọrọ ka anyị bụrụ, ka anyị wee bụrụ ya. Inye aha nsọ gị otuto na iwetara ụmụ gị ngọzi. Anyị na-ekele gị na ịnọnyere anyị n'oge ofufe nke a, site na mmalite ruokwa ugbu a anyị na-akwado ịla. Anyị na-arịọ ka ị duru anyị banye n'izu ọhụrụ nke a, ka ọ bụrụ izu dị mma nye ụmụ gị, ka na ọpụpụ anyị na mbata anyị, na ije ọrụ anyị, na ịnọ n'ụlọ na izu ike anyị, ka ndụ anyị bụrụ ndụ a chụrụ gị dịka aja. Gọzie ọpụpụ anyị na mbata anyị, chebe anyị pụọ n'aka ihe ize ndụ niile. Gọzie ọrụ aka anyị ka ọ bụrụ ihe na-eweta ihe a ga-eji jaa gị mma, wee tụọ ha nsọ gị, wee zụọ ezinụlọ anyị dị iche iche. Otuto na nsọpụrụ ya ga-abụ nke gị. Anyị na-ekelekwa gị n'ihi ụmụ anyị ndị tụrụ akara ugo n'ebe ha na-agụ akwụkwọ na mgbe gara aga, tụmadị nwa m nwaanyị a na-akpọ Nneọma a na-emere ibe, onye tụrụ ugo na wiki gara aga, onye gajekwa kọleji mgbe oge ya ruru. Anyị na-arara ya bụ nwa na-etinye n'aka gị, were ya na-emere mgbakwasị ụkwụ icheta ụmụ anyị ndị ọzọ ndị na-akwado ịgawa kọleji mgbe skuulu ga-ebido n'ime afọ a. Chineke biko, kwara ha ụzọ ebe ụzọ na-adịghị, n'aha Jizọs. Bụrụ ha ụlọ elu dị ike. Mgbe ha na-esi n'ebe a na-aga skuulu na kọleji dị iche iche, ekwela ka ha si n'ebe ị nọ gbakọ lepụ anya n'azụ. Ekwela ka ha si n'ebe ị nọ laghachi azụ. Kama ka mmụta ha bụrụ mmụta ha ga-eji na-eto eto n'ime Kraịst. Oto na nsọpụrụ ewe bụrụ nke gị. Ya mere, mgbe anyị na-agbasa ugbo, anyị na-arịọ ka iduru anyị laa n'ụlọ anyị dị iche iche, kwee ka ụbọchị a fọdụrụ bụrụ anyị ụbọchị ezumike zuru oke. N'ime ihe nleka aha nsọ gị, dara otuto na nsọpụrụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen.
Anyị ga-eweta ofe nrọ anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 202, hymn number 202 on na page 18. Onye-nwe anyị nọnyere unu. Laa n'udo.